unbeliever. So it is expected that all men should be able to take care of their wives. Exactly. So, the only interpretation that condition will suggest to you, sort out this problem. Because in this matter, just like some people will say, in here church. You know when they say, here church, how can you hear? No window, but about the cow again. Cow, who's any can now? Yeah, we here. So, for them, another way back, our church. When you say, now here we here church, you are limiting the potency of God. In a say, I am bad, Chinekaga Emelipuke. Chineke kwesi into kwaso binanke. Man, number 2. Okuchukwa na chichetarani na Chineke kwesere into kwaso bi. You must hit your chest and talk to yourself that my God is faithful. Even when I am swimming in the midst of challenges and problems, God is faithful. He is faithful. Even when things are not working out the way you calculated it, the way you planned it, you should know that Bible says that a man plans his course, but the one who brings it to pass is God. The point you have is that you don't know the scripture. Bible says you err because you don't know the scriptures. Never you think that Nani was here. No, we need him, but I'm poor. Or the Otutunde, but I'm poor. Ebola was meant before. Before. Oh, I'm also the down on an Ebola before. Yes, because I took how to succeed. So opportunity but I'm going to give one back and they get 150. I'm going 150 hours. You perfect Christmas. You got one of Miss Esmate, Miss At, Miss At. I'm Jamaican. On the government with experience. I put out there. Give me some time. Give Brian Buga now. Where they watch our one back. Sometimes you will send it for the water. Money I give them on the same. Give an account of how many bags they got. But you watch our back so I put like this. Ay, Chineke. God remains on his throne unshakable. He is God. Hallelujah. So, if I say, yes, we are living in a dynamic world. No change. The other day, Labour came out and said, Bam. Here we have a presidency. Here we have I could say, but do you know that today, the government approved pumping price of fuel? You might not really 1,000. But when Bahana buy into that agreement with Labour soon get 250,000 as minimum wage. Hasn't back. In fact, the Labour chairman said the president told us, I will give you 250,000 as minimum wage, but fuel pump price will be 1,000 naira a liter. Hele ya baraka ni shisimba. I know 250 labo with 1,000 a liter. Mbamba ora kare. Mba kaya kasi niya. Wait so ya.
wait to pay 250,000 naira. Oya we had you wait to from 250,000. Halota to 70,000. Mananda yana ya sign an agreement. Eshipule na 70 hand in ha make we fuel increase back to 1,030 naira. Do you see the changeability of man? But we are saying that God is unchangeable. Unchangeable, unchangeable God, unchangeable God, unchangeable, unchangeable God. The next one, shows that he is reliable. No one can amen. Okay, I can answer you also. So that song says, from unchangeable God, yes, so reliable, reliable God, reliable God, reliable, reliable God. Actually, chetaragina mboto twa na Chineke kwesịrị ntụkwasị obi. None of that in the God still knows about you. Oh, it's not true. He says, neither will I leave you nor abandon you. These were God's word. I think the problem we have is selfish or selfishness. In a talk Chineke lewe na negi Chineke leke madini na nongo na mana Chineke leke choyobala. Aba Chineke je chege hiya basram. At the same time Chineke na che hiya basra lis. Una ta ya kowaga. Oh, God is attending to so many things, and each of these things that God is looking at, He is so focused about them and trying to meet each one's needs and at the appointed time. Amen. Praise the Lord. So that point, Deuteronomy, yes again. Jehovah Chineke again. Na Jehovah kwesịrị ntụkwasị obi. No na-etebere ndị hụrụ ya n'anya. Amen. Chineke na-etebere ndị hụrụ ya n'anya. Ọwụ na gị na Chineke nọ na nwere agbata obi. Ọwụ na gị na Chineke nwere agbata obi. Na o nwere mmekọrịta dị na etiti gị na Chineke. Chineke na-elepụ anya na ị ga-awụ onye ga-ahụ ya n'anya. Chineke like mmekọrịta. Ọ na-like mmekọrịta. That's why Bible saying that the cool of the evening God will come to relate with man. He is a relational being. So why na Chineke nọ na mmekọrịta? In a relationship, God wants you to love Him daily from the depth of your heart. Chineke na-achọ ka ị na-ahụ ebe anyị maara na ọ bụ Chineke bụ Chineke n'anya. Ọ bụrụ na gị hụ Chineke n'anya, ọ ga-ahụ gị n'anya, ọ ga-edebe ọgbụgba ndụ. Ọ bụrụ ọgbụgba ndụ gị na Chineke, Chineke ga-edebe ọgbụgba ndụ a. You don't need to pray. And Jesus said to his disciples, "Owo no horo n'anya, unu ga-edebe
In our relationship with God, Chineke na-achọ ka anyị debe ihe ndị o nyere anyị n'iwu. Onye oji na-agwa anyị n'akwụkwọ Hebrew chapter 10 verse 23. Chineke na-asa anyị ebe ahụ ngwa na anyị bịaruo nso. Amen. Bịaruo Chineke nso. Ị ka nọ ebe dị anya. Why you behave the way you are behaving is because you are far from God. Mana wuna ino Chineke nso ọnọdụ wee na-atụ gị. Otu onye sọ wụ John Joloko, ọnọdụ na-atụ gị John Joloko, na-atụ gị John Joloko, na-atụ gị John Joloko, na-atụ gị John Joloko. Akwụkwọ nsọ si na verse 23, ọ sị jigidesie nkwupụta nke okwukwe gị aha ka ike. Ekwekwala ka ọnọdụ mee gị ka ịtụfuo ya. Amen. Ekwela ka ọnọdụ mee gị ka ịtụfuo nkwupụta nke okwukwe gị. Okwukwe nke ndị ozi anyị na-amalite na-agụ ya. Ihe ahụ ị na-ekwupụta jigidese ya ka ike. Ị ga-anwapụta ngọzi nke Chineke n'aha Jizọs Kraịst. Onye kwere anyị nkwa kwesịrị ntụkwasị obi. Now verse 35 of that same Hebrew. Ya mere, unu atụfula nkwupụta nke okwukwe unu. Bụ ihe nke nwere oke nyeghachi nke ụgwọ ọlụ. N'ihi na ntachi obi dị unu mkpa. Ka ọ ga-abụ mgbe unu mezuru ihe Chineke na-achọ. Mgbe unu mezuru ihe Chineke na-achọ, jigidesie nkwa ahụ ike, mezuo ihe Chineke na-achọ. Ngwale ihe basị nke ọzọ na-ekwu. N'ihi na ntachi obi dị unu oke mkpa, na ọ ga-abụ mgbe unu mezuru ihe Chineke na-achọ ka unu wee nata nkwa ahụ. Verse 37. N'ihi na lee ka nkwa ahụ n'ihi na lee ka nwoke nta fọdụrụ. Onye ahụ nke na-abịa, ọ ga-eme gịnị? Ọ ga-abịa, ọ gaghị anọkwa ọdụ. He that will come, will come. Onwe ihe Chineke kwere gị nkwa, those things will come to pass. Nkwa ọbụla Chineke kwere gị, ihe ahụ ga-abịa na mmezu. Mana achọrọ m ime ka ị mara na ị na-agụ n'akwụkwọ Hibru si na ọ dịkwa ọtụtụ ndị Chineke kwere nkwa mana ha enwetaghị nkwa ahụ ruo n'ọnwụ. Amen. Onye ọtara even though na ha ahụghị nkwa ahụ ruo n'ọnwụ, mana Chineke mekwere ka nkwa ahụ bịa zuo. Mgbe anyị na-ekpe ekpere dị ka ndị Igbo, anyị na-ekpe ekpere si biko Chineke ka ụmụ m kara m ọkwa eziokwu. Ọkwa ha na-ekpere ekpere so ụmụ kara anyị ọkwa eziokwu. So ọgwụdị na onye n'ọrụ ndụ ụmụ gị kara gị na-eme ọfụma, enwe mgbe a ga-akpọ nwa aha ghara ịkpọta gị aha. Do you know? Abụ ndị semens sọwụ naanị ọlụ anyị ka ga-echi cheta anyị. Unu chere ọwa bụ ụzọ kwa eziokwu. Unu chere ọwa bụ ụzọ. Ọwa bụ ụzọ, ọwa bụ ke ndị nwụrụ anwụ. Na ịgwa gị na ọnwụ na isogide Chineke sochie Chineke ọfụma. Even though that you could not see the blessings, the promises of God come to life or come to reality while you are alive. Your children ga-awụ ndị nketa nke nkwa ahụ. Amen. Onye ahụ nke kwere anyị nkwa, ọ gaghị ịbịa. Ọ naanị nwa mgbe nta, nwa oke ntakịrị. He that made promise to us, he will surely manifest. But ị ga-atụkwasị Chineke obi. Ị ga-ahụ Chineke n'anya. Ị ga-ekwesịrị ya ntụkwasị obi. Ekwukwala ka ọnọdụ mee gị ka ị gbanwee. Amen. Ekwukwala ka ọnọdụ mee gị ka ị tụgharịa asụ. Si mba ka ị chọwa solution. You can't find solutions anywhere. Solution is in God. Your village has no solution. There are no solutions. They are just temporary measures. And their consequences are there.
mana Chineke na-emere ndị ebere. Tụkwasị Chineke obi. Onye abụ ọma na abụ ọma 37. I will read that place and I will ask you to pray. Na abụ ọma 37, David onye dere abụ ahụ. Ọ sị na mgbe mbụ na awụ m nwata ntakịrị. Mana ugbu a emeela m okenye. Ọkwụrụ chetara abụ ahụ. I think that's Psalm 37. Psalm 37. Let me read from the scriptures. Psalm 37. Verse 25. It says, I have been young, now I am old. Yet I have not seen the righteous. Are you with me? I have not seen the righteous forsaken, nor his seed beg bread. David is saying, no kembumbe wuwo korobia, manugu emena makadi. Ahube mo kande zomu meka Chineke hapụrụ ha. Ahube kwenu kande zomu meka Chineke kwere ka ụmụ ha na ụmụ ha rịọwa arịrịọ nri. Ụmụ ga agaghị arịọ arịrịọ nri n'aha Jizọs. Ụmụ ga agaghị arịọ arịrịọ nri. God is faithful. That's what I want to remind you this morning. He is a faithful God. You will not beg. Your children will not beg. But the underlining word there also with the righteous. The righteous. Ndị na-eme ihe Chineke sị ha mee. Ndị na-agbalịsi ike na-eso ụkpụrụ Chineke. Ma ọ dị mma, ma ọ dị njọ. They are ready to obey God. If you obey God, God will honor you. God will honor you. He will honor you. Ka ikpere Chineke. Has promised he will never fail. I will follow him. He has promised he will never fail. He's faithful. He's faithful. He's forevermore. He's faithful. He's forevermore. Kwe Chineke nkwa na ị ga-ekwesịrị ya ntụkwasị obi. Ị gaghị agharịpụ Chineke na ọ bụghị ọbụladị mgbe mmiri na-agbarọ n'akụkụ gị n'ụzọ gị. Si Chineke, aga m ekwesịrị gị ntụkwasị obi. Ebe m chọpụtara n'onwe m na gị bụ Chineke kwesịrị ntụkwasị obi. God, I will remain faithful. Ebe m matara that you are a reliable God. N'ịdị ya agbanwe. Chineke aga m ekwesịrị gị ntụkwasị obi. Chetara Chineke nkwa ya wee nye gị wee nye ezinụlọ gị. Chetara Chineke nkwa ya, chetara Chineke nkwa ya. Chetara Chineke nkwa ya. Chetara Chineke nkwa ya n'isi gị. Chineke kwere gị nkwa ahụike. Chineke kwere gị nkwa ngọzi nke ụmụ. Chineke kwere gị nkwa ibuli gị elu. Chineke kwere gị nkwa ịnapụta gị pụọ n'igbudo ọnya niile nke ekwensu. Ngwa chetara ya Chineke.
Apostle ndị na-echetara Chineke ihe unu eterela ruo mgbe ọnwụ unu ga-esu oke. Can you talk to God? Just talk to God. Gwa Chineke okwu na mkpọtụ a. Si ya lekwa m, onye nwe m biko leta m. Lekwa ezinụlọ m, lekwa ụmụ m. Mgbe anyị na-apụ, mgbe anyị na-abata, Chineke biko echefula nkwa gị n'isi m. Echefula nkwa gị n'isi ezinụlọ m. Chineke biko. Job gets through with God. And the Bible says, and God blessed the latter end of Job more than his beginning. If you will stay true, the Lord will embarrass you with blessings. Undeniable blessings, the Lord will embarrass you. Protection. Seterenge akam amaimo nozo. Sete pro Chineke aka, sete pro ya aka. Iwezuga owena olepeka ekwerewo Jesus ndị na-egosi na ha dabere n'onwe ha, ha dabere n'ike ha, ha dabere na nghọta ha, ha dabere na amamihe ma ọ bụ mmadụ ndị ha nwere, mana ndabere ha nọ n'ebe nọ. Onye nwe anyị Chineke, arịọ m gị ka ilekwasị ha anya ebere. Akwụkwọ nsọ si na onye na-ezo onwe ya n'ebe nzuzo nke onye kachasị ihe niile elu, na onye ahụ na-anọ ọdụ n'okpuru ndo nke onye ahụ nke kachasị ihe niile. Lekwa ụmụ gị ndị a Chineke, ọ n'okpuru gị ka ha bịara zuo onwe ha. They are not of their own, neither do they have powers of their own. Okwu gị nke bịara na mgbe ọtụtụ a na-egosi anyị n'ezie na ị kwesịrị ntụkwasị obi. Chineke, n'ime ịdị ukwuu gị na n'ikwesị ntụkwasị obi gị, cheta ezinụlọ ndị a, cheta ezinụlọ ndị a, cheta ụmụ gị ndị a, cheta ụmụ gị ndị a, mere ha amara. Onye nwe anyị Chineke, anyị na-arịọ gị ka ị mere ha amara. Nụrụ ekpere ka ha na-arịọ gị Chineke. Isi ude na akwa nke ha na-epekwuru gị Chineke. N'akwụkwọ Exodus chapter 3 verse 7 following, isi Moses, anụrụ m isi ude na akwa nke ụmụ m Israel. N'ihi ya ihe a na-eme ha ji wee na-ebe akwa. Ma onwe m bụ Chineke, I am interested in their matter. Father, for these ones, may you show interest, manifest in their matters, manifest in their condition, manifest in their lives. In the name of Jesus. Amen. Nadika gwara n'ụbọchị taa na ikwesịrị ntụkwasị obi. Chineke gosipụta ikwesị ntụkwasị obi gị wee nye ezinụlọ ndị a n'aha Jizọs. Amen. Onye nwe anyị biko, ngozi gị ka anyị na-arịọ. Mere anyị amara. Mere anyị amara. Onye na-adịghị agbanwe mere anyị amara. Gụọ anyị Chineke, weta ọgwụgwọ nsọ nye arụ niile ọbụla nke na-adịghị ike. Weta ọgwụgwọ nsọ. Onye nwe anyị, weta ọgwụgwọ nsọ. Ọ gị wụ dibịa ukwuu. Ọ gị wụ dibịa ka dibịa. O nweghị ihe na-apụghị ime. O nwere
church, but God proved to them that you are the immortal and the invisible God. Lord, may you heal us. Deliver us. Amen. Deliver us. Amen. Upuni no bola. Nkipu nanyi. Aide nyu upu ahu iwu n'aha Jesus. N'aha Chineke nke pụrụ ime ihe niile. Amen. Ka ebupu ibu ahụ. Ka ebupu ibu ahụ. Amen. Ibu nke ezinụlọ. Ka ị nwere onwe gị n'aha Jesus. Amen. Chineke si na ndị niile na-abịakwute gị. Ndị bọwụrụ ibu dị arọ. Ị na-ebupu ibu ahụ. Ime ka ha nwere onwe ha. Ime ka ha nwee ndajọ n'obi. Chineke ka ndị gị nwere onwe ha. Ka ha nwee ndajọ. Na dịka anyị na-esi ebe a na-apụta, oh God, anyị ga-amapụta ihe na-adịghị bụ Chineke na-eme n'ime ndụ gị. Ekele na nsọpụrụ dịrị gị. Ka onye na-asa ebere n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Thank you. Praise the Lord. Biko ugbu a anyị ga-abịa maka ihe onyinye anyị. Our Sunday offering. Ọwụ na anyị bịacha for the Sunday offering. N'egbu oge anyị ga-abịakwa for the general thanks and return of our still worship cards. Mgbe ndị band ga na-abụrụla anya. Thank you. Aga m ekele Chukwu n'ihi na o mere m mma n'elu ụwa. Aga m ekele Chukwu n'ihi na o mere m mma. Aga m ekele Chukwu n'ihi na o mere m mma. Mgbe m na-erugharị n'ime ọzara gị mmiri, na di m ziri m ụzọ mee m mma.
Odiganya yere gini matu. Mama, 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 Odiganya redu si ya mama. Mama, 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 tukwa bioma. Ebe kweni boka ne tuki. Otonya na si na biala. Tukwa bioma na rekele mo. Imela. Odiganya redu si ya mama. Mama ne. Tukwa bioma na rekele mo. Adiko ne edi tugere gi. Ebe kweni ke na rekele nyo. Ojuwe mwadi na ine tuki. Mwasi ya mama o, mama ipani sikis mama le. Adiko nyake di tunerogi, chupo bia manare kelemo. Eme kwe di kakane tuki, akuru di bia waru siya ye. Ojo mere masi ya mama o, mama chupo bia manare kelemo. Adini kakane tuki, chupo bia manare kelemo. Wadiki yene ya huno mube. Ese diese na rekelemo. Ojo mere ma siya mama o, mama ibe, mama o. Anyi na sigi na rekelanyo. Chukwu obioma na rotutu anyo. Odigo onye dika kichukwu obioma. Onye kumuru dibia ni warusi ya ye. Ibe. Mama niile na-ekele niile otuto niile na nsọpụrụ dịrị gị ebi ebi. Imeela gị onye ọ masịrị na anyị ga-esoro wee bịa n'iru gị na mgbe ọtụtụ a ikele gị ekele. Nara aja ekele niile nke anyị butere n'iru gị. Onye nwe anyị, ka aja ndị a bịa n'oche eze amara gị dị ka aja Ebel. Ka site na aja ndị a na onyinye ndị a nke anyị chọrọ anyị wetara n'iru gị n'ụbọchị taa, gọzie anyị niile n'otu n'otu, gọzie ezinụlọ anyị n'otu n'otu. Ka ngọzi gị dị n'isi anyị mgbe anyị na-apụ na mgbe anyị na-abata. Gọzie abụ ahịa anyị, gọzie ụlọ ọrụ anyị, gọzie ihe niile dị mma nke anyị na-eme iji wee lekọta onwe anyị na ezinụlọ anyị. Ka anyị bụrụ ndị a gọziri agọzi n'ezie na ha Jizọs Kraịst. Anyị eche ndị gị ndị kpere ikpere na ọlta. Chineke maara nye ha ji wee bịa n'iru gị taa. Ekele ka ha na-ekele gị, Chineke nara aja ekele. Ọwa arịrịọ ka ha na-arịọ gị, Chineke zaa ekpere ha. Na ntị na arịrịọ ekpere ka ha na-arịọ gị. Mezuoro ha, Chineke, mee ka ha wee nwee ọṅụ n'ikpere gị na ikpe ofufe. Onye nwaanyị biko anyị na-arịọ gị icheta ha. Gọzie ha. Ọtụtụ n'ime ha bụrụ ikpere n'iru gị n'ihi ndanda nke kpọrọ ha. Onye nwaanyị, anyị na-ekpubi isi ha na ọgwụgwọ nsọ nke i wetara nye ha. It will remain permanent in the name of Jesus Christ. Ị ga-adịrịla ndụ wee kọpụta ịdị mma Chineke. Ekele na otuto ga-adịrị gị onye na-adịghị agbanwe agbanwe. Ya mere Chineke amara, Chineke udo, ka o kwee ka ihe ya mụọ n'ebe ụnụ nọ, mụọ n'ebe ezinụlọ nọ, ugbu a na mgbe niile ebighị ebi. Amen. Amen. Praise the Lord. I got ụmụ nwanyị si na taa awọ ede ewepụtara to celebrating Anglican woman. So ndị St. Michael si na ha achọghị ime ya na achọrọ ime just in a lighter scale n'ihi na Sunday na-abịa abịa enwere ebe ụmụ nwanyị na-aga for their archdeaconry women's harvest. So because of the celebration of the Anglican woman, ihe a ga-eme bụ just itinye abụ anyị ga-abịa ṅụrịa kelee Chineke because of the Anglican woman. Let us encourage the women. They have a lot to do in the ministry. They have the Dorcas ministry, Bahanaga visitations and all of that, all from whatever thing I want to support them. So they can never we shall come to support the women ministry for this year's Anglican Women or Women Celebration.
When I met Chankaro, Umuna in the altar server got there for their Thanksgiving. So, how by the way, is it and is in over? The band. Shubi Yebube, Igima Menine, Nina Rome, Tolu Jehovah, Tolu Jehovah, Nina Nima, Chukwabia Mame, Nina Rome, Heavy, Tolu Jehovah, Tolu Jehovah, Nina Nima, Nina baby, when I dey hungry, my mother go carry me. She go say my baby, cry, oh, stop, make you no cry again. Sweet mother, I don't forget you. You suffer, you suffer for me. Sweet mother, I don't forget. Sweet mother, Praise the Lord. So by na polite ezinolo ke umunai our altar servers. Ha ga-agbagote na altar maka ebe atọrọ Chineke mma. Pastor Sweden, agi wunu two pan ake. So enwe 1 2 or 1 or 2 ka ge 1 ebe a. So one night Raymond na one night nwoke Chinaka ekezie n'ezinụlọ ya. Na one night nwoke onyi ekezie n'ezinụlọ ya. Na ndị enyi na anyị niile nwe ndị esemakes anyị ga-akwado ha maka ikele Chineke. The band. Ọ bụrụgodị na iwe chi m, ịbụ onye isi ụgbọ imeriwo agha ome agha ome mma imeriwo. Ọ bụrụgodị na iwe chi m, ịbụ onye isi ụgbọ imeriwo agha ome agha ome mma imeriwo.
showed up for me. What did I do to deserve this kind of love? What did I do to sit at the right hand? What did I do to deserve this kind of love? I'm amazed, I'm amazed, I'm amazed you come through for me. Obinze, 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 Praise the Lord. When we go to put Eden Machineke, I'm sure they are happy. Happy to buy Femechineke, Uno Gamayoga, Obakam Jibide, the ton of Trom of the Dirari to Munta Krekran, no, what's happening back. Mbeke Mumba had a Montakre. Get home and no, and I just praise the Lord. And thus far the Lord has helped us, and God will help you. You are now representatives and ambassadors of your homes and your families, and even indeed your community. My name is Diaconate Ordination. Obakam Bekani Jubaf Asha, Hasin Yawan, because you have become a communal property. It's true. These ones are not only for Oni alone, nor for Pare alone, nor for Chinaka alone. They are now for the community. Almost St. Michael's. So I can have a bridge there. If a Chinaka requires only in the measure, in the measure, and so, but whether these ones, they will not attract us serving God, rather blessings in the name of Jesus Christ. Let's pray for them the more. I Jesus Christ. When you teach goes in my horror when you do to Diki horror error.
onye nwe anyị mmadụ ọbụla nke ị họrọla n'ijere gị ozi ị na-emeji onye ahụ n'ike ị na-eme ya ka ọ dị iche o nwere akara ị na-etinye ya n'ime ya dị so distinguished and honorable. Father, behold these words, we are presenting them again before you. We pray for more of your grace, more of your unction. Lord, that as they serve you in this capacity, Jesus Christ. Now, their future will be brighter and brighter and brighter. The Bible says that the path of the just shines brighter and brighter unto the perfect day. Lord, I pray that their path will shine brighter in the name of Jesus Christ. Just as they have yielded to this call and service, Father, commit yourself to them. They are blessings to your church. They will be blessings to their community. They will be blessings to their homes. In the name of Jesus Christ. They will never bring sorrow nor shame. Chineke anyị na-agọzi gị n'aha ụmụaka ndị a na-asị gị biko gị gọzie ha gọzie ezinụlọ niile nke ha si pụta mgbe ha na-eje ozi a Chineke mee ka ha mara gị ihe dị oke mba wee mara gị not just doing the assignment but to develop a consistent relationship with you. Mee ka ha mara gị one after the other ka ha nwee personal experience of you God through Jesus Christ. So that ọ mgbe ha ga na-eme otu a na-eje ozi ha ga na-emetụta mmadụ ndị ọzọ na-emetụta ezinụlọ ndị ọzọ positively n'aha Jesus Christ. Unu niile ndị soro ha bịa n'ikele ekele a ka ngọzi Chineke dị n'arụ ihe ọma Chineke malitere ime n'ezinụlọ ya Chineke ga-eme ihe ọma dị otu a n'ezinụlọ unu ọ ga-adịrị unu na mma n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Praise the Lord. Praise the living God. Yeah, because Reverend Father, Chigozie, because Nakalam measurement of my car, also I got it change in the case. Thank you, Esina. Chineke kọchị ụbọgị. Ụmụ mara because I got to change akwa ọgana wotu. Ọkpụchọpụ. And the ken ha yi. Enwere akwa ya ọmata mma. So aka kwa ke mata mma ma ọ dịkọ ihe Ezinna. Ife afọ Chineke kpure gị ihe. So I ga-enye gị measurement ya n'ụbọchị taa. Ị ga-enweta oshi. Because I na-ekele mmadụ niile ndị bịara taa kwenye nwaanyị gosi unu n'aha Jesus Christ. Na-echetara ụmụ nwaanyị onwe ndị nọ na-akpọ ọ dị ka the little mix-up enwere because of this Anglican woman celebration. So mix it up ya dị ka ọwụ nke aha anyị mụrụ ụka ya Sunday gara aga. Nke anyị mụrụ ụka ya Sunday gara aga wụ na Sunday ka na-abịa unu ga-aga ụmụanụ for your archdeaconry harvest. So nke anyị megere Anglican woman ka ahụ dị iche. Because Sunday na-abịa na Osense Church ụmụnwaanyị ga-aka oke ebe ahụ for Archdeaconry Women's Harvest service ga-amalite time 9:30 a.m. in the morning. Akwa ụmụnwaanyị ga-eyiwo centenary nke a na-akpọ Mary Sumner uniform ọ ya ka ụmụnwaanyị ga-eyi na Sunday na ụmụanụ biko ka agbachi ike unu chetakwa na for that Archdeaconry Women's Harvest asị na nwaanyị ọbụla ga-akwụ 500 naira iji support ihe niile dị ka anyị kọwara ụmụ nwaanyị ji na-ere ihe ndị awụ to support their ministry. Ụmụnye ụzọ ọzọ ha si na-enweta gọvanọ ntakịrị ndị ha si na-enweta na-expend anaga conference and sponsor. So that's how they do it. And other responsibilities on their shoulder from the diocese. So that's how they support themselves. Bobla Hanario of that region, please let us be gracious enough to support the women. Now, I want to mention Archdeaconry. Ụmụ nwaanyị nke Obinze parish, mana before ihe anyị mere wụ Obinze parish ya one includes someone and the redemption estate. And everywhere I know that now. So by now, here Basara Obinze parish. Obinze parish gụnyere St. Michael's Church na the Futo Chapel. Oya Obinze parish. Amen. So I want to go and better at the Archdeaconry level. The next one will be at the parish level. So on 3rd of November will be parish women's harvest.
one of the 1,000 naira only. But in 1,000 carrier, Gitinye. And I'm checking in the wine at all because on your Bakalaka, Abia for those habits. Now, all the Hasna, only in Abia harvest, elegantly, Jabia harvest, I win here, she no log it. Now, each of you will elegantly with 1,000 naira, gives a Papuka Jacazonta, you get Jacama harvest. Come here, Gagasumanta 1,000 and I give you 1,000 and envelope. Apple harvest, give you 1,000 and they always harvest on our water. Because it's not a matter of only area only cannot 2 years. They're going to have a baby on. And the end of the GMA, again, we can. So, they're going to be rich support of that harvest. Apart from the normal levy you have to pay, but your harvest item, you don't need that. Please, you can convert it to cash, except you with the no login. I will not keep with the no login. There's no problem. You get drink and do it. Abasa church, you don't mind I like it to take. I saw it to take. My Abasa church, can we get one no? He also another secret. No like we change agree. AYF, AYF, again, when you have for a Brothers Day, the Brothers Day, I gave me an 18 Abiata. I gave you rice again, Mamma, I the soup, when they know that. But we encourage you more Crobia to go in an AYF, be part of the youth of the church, so that you never know can you come up with a number of women. You know, I'm not ACM, male youth. What do I you know the story, but you know Crobia on a body. When he got Konaga, doesn't have to line of when you are young, so that at old age you have stories to tell the younger ones. Tell stories to the younger ones. Amen. The Harvest Committee, we're meeting Harvest Committee members, we're meeting by 4 p.m. by 5 p.m. Please, all Harvest Committee members, take notes. Audio Kemba. Finally, the Obinze Central, or Obinze Ancient Kingdom, that central, where I want to offer your Kemba, also public announcement, Obinze Central age grade in conjunction with the Central Executive and the SS Cabinet, which to remind all churches, groups, individuals, and general public that the month of October has been the month of our New Year or New Yam celebration. New Yam celebration every year. Also, we are informing the general public that from Sunday 20th, that was Sunday Nabiabi, so Saturday 26th of October 2024, being the Holy Week, being the Holy Week, I remember but then, being the Holy Week, that there will be no fighting, now from 20 to 26. No Obinze. No one hated the Halaki 400,000. I have to now 400,000. That number 2. On I get commenting. If they put the here, when they say, number 2. Now, if you have one day, I got police. You know the one day, I want to also take a book or another I get the police. From 20 to 26, they were one day for our police. They got 400,000 naira. Number 3. Now, one day give your job. He said they can have a home now. Shrine, no one have a sign. I'll have a Doragishi. Now, shrine now. No, what's Anna? You already Mogada job. Now, Mamma, see now 20 to 26, no money for a Ghana shrine. No business in the central. I don't know, he got 400,000. Then, now, if each of is a central garden on Saturday, 26. Now, 26, I'm not in it, naturally, one I feel to get in the EDGR. A sham of no particular shop until they recharge you. Now, the church, you never go to burial. Only one, I saw the clock when I gave you the money. That gave that day. Praise the Lord. So I can believe what the need and that day. Then we can try to add a man 100,000. Me what in that day, the Alam Ramon got the bottom. Because I 100,000. But on a more serious note, yeah, I took over on that Sunday and Saturday 26 we read Obinze. So go about the Shiki in here community and amen. I think that's the message. I put on other the laws they can law they can matter. So we encourage you to support and be part of this ceremony. I am our service online
I don't mind them outside the country. Then I watch Chinese, then I watch service through Facebook and YouTube. And it will interest you to know that I'm buying a service and a phone and I'm my friend. And a friend has transfer line the receipt. We have noticed it. So consistently they are following us up. Even this morning we also got receipts of transfers for offering. And and no man in there, no man in there, no outside. Oh, they're going to church. From there, I cannot connect to the home. Even though there are costs that are attached to it, but we will continue. Even though that I need a quality camera, quality laptop. You know, I get because laptop will get a little challenge. Even the second laptop I use here is my personal laptop. I use it during the church service. So we have made a bit that when you come to help us boost what we are doing, streaming the online service, so that we do it better. Or when you want an idea, I know when I grow media team. The one knowledge that area. Over the way, but you in a massive from there you can build yourself and even start your own business. So please we encourage you to come. I don't waiting by 5 p.m. They need so tell them to come and join us in what we are doing. I know that God is taking us higher every day in the name of Jesus Christ. Finally, actually, this is an important assignment. That he had to travel to Abuja yesterday. So also my son and I never we don't want to go soon. Now Jesus Christ. Let's try and meet the service I got on Wednesday. You should keep here. Isn't that? I got one. I said, remember passing out the God this year. But then when I'm doing okay, we start this man. I'm going to be white, they want to so don't fuck I'm not going to see a way in. So you for coming. And one night, okay, was Izu and even though he wasn't the president, but he was there fully by registration. And we also acknowledge them for coming to support the synod this year. God bless you and bless you real good. Isn't that? I don't see Jan, Ebakachala, Ebakela, Nigel Gelaro, I want to command that I want to take up a soup. Begin. I'm going higher someday. I'm going higher, yes I am. Going with Jesus. Kai bere Chineke. Kele Chineke kele n'ihi ofere anyị n'ụbọchị taa. Rịọ ka ngọzi Chineke nke ọ kwasara n'isi anyị n'ụbọchị taa ka ọ dịgide adịgide. Chineke echefubeghị gị. And I'm telling you that this week God will do miracles. He will do wonders in your life and your family. You will see it. God will do it. Because He is a faithful God. Thank you, Father. Were izu anyị fe Chineke n'aka. Were activities niile na ihe niile nwere mgbagharị niile nwere n'ime izu anyị fe ya Chineke n'aka. Si Chineke n'omena. Si ya n'omena. Ya bịa duo gị nọnyere gị. Anyị kpere n'aha Jesus Christ. Ya mere, udo nke Chineke nke karịchasịrị nghọta mmadụ na ọmụma na ịhụnanya nke Chineke na ọkpara ya bụ Jesus Christ bụ onye nwe anyị na ngọzi nke Chineke bụ nna ọkpara na mmụọ nsọ ya debe unu ya gọzie unu ka Chineke merụ na amara Chineke ọkpara na Chineke mmụọ nsọ ka o bulie izu n'elu ka Chineke nọ n'unu mgbe unu na-apụ mgbe unu na-abata n'ime izu a n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Abụ anyị ga-eji pụọ.
abụ anyị ga-eji pụọ abụ 209. Amen. Biko iwe wela gị. Anyị na-echetakwara ndị nna, biko anyị na-ekele unu ndị nna agbalịwara ụkwa anyị mara na Sọnde gara aga maka ịkwado maka olili nke nna anyị kwu Kristian enyi nna ya na nna anyị kwu onye mere eze. Ndị nna akwụla their 3,000. Please, we want to encourage ndị na-akwụbe biko ka anyị ji ihe mmiri na gboo ndị niile kwụrụ akwụ onye nwaanyị gọzie unu ndị na-akwụbe the Lord will provide for you to comply with that prayers in the name of Jesus Christ.